bụ ndị ọma njem na asị m ka m bịakwa n'ụbọchị nke taata unu amagono ka o si adị na asị m nke onye chi na-agaziere ebe ọ bụla nọ na-ene na ya sị m na ya dịrị gị mma na eke nọrị mma na afọ n'orie na nkwọ. Biko o nwere ozi dị mkpa ji wee bịa na vidiyo anụnwụ na-afọ n'akụkụ ebe anụnwa o vidiyo lọya Peter Obi ọ pụtago kịta wee tibe mkpu ka ụwa nụrụ onu anyị n'oge ọ bụrụ ibe onye Igbo na-eso ihe elekshọn a biko ụwa n'ụlọ onwe anyị n'oge ọ sị na ndị INEC na-achọ imebi evidence iji wee tụọ elekshọn ha chọrọ ka ha onwe ha na-akpọ reformat the beavers ha reformat ya and the one thing ha bịa chọpụta maka that beavers na once restart ya ma everything ha chọrọ ime ya all the whole evidence niile dị na ya a wipe out and ọ wipe ha out enwezi any evidence ọbụla dị na anyị ejighị ekpe ha ikpe na court o wee na-eti mkpu wee na-asị ụwa nụrụ onu ha n'oge maka mgbe ha atampa with this thing na ọma ndịkwa mfe maka tata na Peter Obi agawago court tata ọ sị ka o jee were ụkwụ ya wee lie court ka ha wee gwa ka ha gwakwa na permission isi ka anyị na-ekinye ya ka ha wee nebanye anya na n'ihe ha ji wee tụọ ya wee election na ndị INEC a grantebekwa na access to their server ka ha were aka ha mee the investigation. Biko Igbo bụ Igbo asị nkwunu were anya ụlọ ene vidiyo ka unu ụfụ ebe lọya ji aka ya wee tinye bụ mkpu. You're opposing the order from the barring the order rather. Well, there are two applications of interest. The one is the application brought by INEC to vary the order, according to them, that the order which enabled us to scan the ballot papers will expose the identity of voters and persons they had voted for. But we're saying that that is not the objective of the applicants, that all we needed to do is to verify that they were actually thumb impressions. And things like that. We have no interest whatsoever in determining who voted for who. I mean, how can you even begin to search that among the millions of people that voted? So it's really pedestrian as far as we are concerned and diversionary. Then the other application, which is of utmost importance, is that the INEC intends to proceed to reconfigure the beavers machines. And what that means is that they intend to wipe out the accreditation data captured for the presidential election. And that is really huge. My experience in the Oshu State election was that the upload to the back-end server, especially the one that was obtained earlier, did not contain all the information. Now, in order to get the real information on accredited voters, we had to go to the beavers machines themselves, and we got the order of the tribunal to enable us to do that. And once we did that, there was no overvoting at all. So in this situation, what they are actually seeking to do is to wipe out that vital physical evidence, which is the most reliable evidence of accreditation data. And if that is wiped out, then all the petitions will be in jeopardy. So it's actually a very, very important, perhaps the most important part of the election petition series in this dispensation. But the INEC has said that the timing is very short, given that they need to reconfigure it before Saturday. Do you have a problem with that? What do you think? First of all, you have to look at the importance of the presidential election and the importance of the votes cast and then the integrity of the process. I believe the issue of time should not be of any relevance, and they can always postpone an election. This won't be the first time an election would have been postponed in Nigeria. Bụ ndị ọma ji eme n'afọ unu n'oge vidiyo na-aghọtago ihe m na-ekwu na ụbọchị nke taata bụ na biko ka anyị were anyị fechọba ewu ojii tupu abalị ejie maka na ha sigo n'ofu aka lụta mmanụ ozi Tinubu akpatago nkụ ahụhụ dị mana Peter Obi ya eji ọkụ wee chọpụta anya bụ abụzọ n'ime ọnụ ebe ọ ịma na achụkata nchi ọgbakpuo n'ọnụ afọ ihe ma isonyelu ya ọkụ anwụrụ enye ya ọsọ anwụrụ kịta na ha enye ya ọsọ kịta na ha achụ ya ọ na-agbago gbalagbada o burugo ụzọ jee kọtụ jesi ndị kọtụ nye onye ọbụla mere nsị bịawa kọtụ asị oke ebe ọ dị like that ka anyị bịawazi anụ kọtụ ọ nachi yakwa azụ ejesi na na INEC chọrọ na achọghị restart the beavers si na INEC ka ha restart esi ya mba you cannot restart the beavers gịnị nwana ka ha na-akpụ ya restart it and gịnị nwana without ka eme investigation nke emegolo eme before
abụ unu emechaghị election kpọọ result oke submit ya na uhuru ji kpọọ result na ka anyị neba anya na how many weeks interval ka ọ dị to the governorship election unu jusiz ya since kịta achọghị gị ime governorship unu sị na ama use that the same beavers ma ọ bụ na a reformatụghị ya reschedule ya ka ọ gịnị nwana ka ha na-akpụ ya akpụ ihe mana ndị mmadụ na-etiwezi mkpu sị na unu mkpata ihe a anaghị aka evidence niile edisapia upload kwanụ the result na site unu tinye etu na-ewepụ ewepụ unu tinye etu na-ewepụ ewepụ a na-asị na ụkwụ na-agba warawara anya na-agba warawara na-achụ ya anyị afụlili isi ya n'ụbọchị nke taata ebube Igbo ekene m unu ka ọ dị n'ụbọchị ọzọ